Neighbor, ịmụanya? Ahụ m. Okay, mana ọbọkwa amụ ị na-ekwu Demizz na-ajụ. Demizz ama na ọ dị na-ekwu eju na m amụ anya nsị ga amụ m. Ọ bụla amụ ị nọ Demizz. Ọga Demizz biko amụ m. Ọkụ ihe iji isi m na m amụ anya nsị ga amụ m. Ka ihe ọzọ na-akọwa. Amụ ị mekwanụ gịnị? Ọ bụla nna agbaghị na Demizz na-ekwu na ọ bụla amụ ị. Ọga Demizz ahụ n'anya. Ọ ife ike ekwu na ị na-asị amụ ya unu ụmụ nwaanyị amụ na-adị unu izi n'ọnụ. Amụ na-adị unu izi n'ọnụ. Ị na-abata bata mechie m ụzọ. Ọga Demizz che ka njọ ga ajụ. Ọga Demizz isi na ede atụ egwu nne ikpuchi wee pụọ ịbatafu na oye ka ya eri ya. Nne ikpuchi? Ka mesi ama na ikpuchi nni ka m ikpu onye chi ya. Ọga Demizz ihe a bụrụ ihe nna ajụ. Asị m nne ikpuchi wee pụọ ịbatafu na oye ị ga-eri ya. Nna m bute nri ka nri esi ya n'ime efu na ikpuchi ya ma ọ na nnotisi na ikpuchi ya ka m esili ya. Ọ na-asọ m oyi na olesi m nwa m na ya na-ayị ka ikpu echi na nni nwa enwe ike mana eje mana ikpu onye nna amara ochie na nne isi nna mmeri. Ọga Demizz ọkwa na-arụrụ ana ka ede. Asị m nne ikpuchiri ikpuchi na nni ife ị na-ekwu ka m na-ekwu na nni ikpuchi ka m esili ya ọ bụrụ gị nwe ihe eri oke ka njụọ gị nwa nni amụchi ihe eri.